Igbo bụ Igbo, ekenekwa m unu na unu nụ. Unu ma ihe na-eme na social media kịta. Enwere write-up ị na-afụ ebe anụnwa na screen anụnwa kịta. Yes, ihe a bụ write-up JPAC dị. Achọrọ m ka anyị gụọ ya together, mụ na gị na-abụ. O wee sị o, gee ntị, ọ sị, "Wonder shall never end. So na this man is behind the rainmaker in Ngokpala. Wait o, I don't want to believe that na this dibia is behind the returning of my sister from America. Governor Eziokwu, come and explain to us whom this man is." Ị na-achọ ịghọta? Ị na-aghọta the game play kịta na-aga on? So the game play na this thing na-aga on is that na this man kịta, ọ ya nwa bụ, ọ bụrụ na unu cheta video mgbe ha ji ejeje osisi ụmụ ọkpọ, ụmụ ọkpọ ntu, ha ji na ya wee jee chekie. Mgbe ahụ a sị na JPAC na-akpọ ntu ya bịa ka emee test ka anyị mara ọ bụrụ na ọ kpọbere ntu before. Till today, ọkwebekwa na-eje ka emee that test, ọkwebekwa na-eje ka eje mee that test. So now let me tell you people what is going on. Na ọ bụ na some of you amarọ, this is a calculated agenda. This is a well calculated agenda. He try as much as he can to gịnị? To give praise to this man, ka e wee mee gịnị? Ka e wee sị na a na-atụ the man egwu. So ghọtanụ the game plan o. Just like Okongwu dibịa ji wee mee video with nwoke nke ọzọ anọ n'Ọkịja ka o wee kpolie Ebuka Obi, sị na na-ejikwa afọ Ebuka Obi egwu, that him, he knows that na Ebuka Obi is a man of God, mana since here are the means na na-eji na if not na ewetakwa ego na ya atụ Ebuka Obi na alụsị ife ka a sị contradict. Isi na ịma na mmadụ adịghị eme ihe a na ọ bụ ezigbo man of God, mana ị tụgharịkwa at the end si na na-ewetakwa gị report of ndị eji picture wee gụ na ya atụ ya na alụsị. Does it sound sense to you? This is exactly ihe na-eme. So let us underline this thing nkịta. Amen. Ọ sị no, this man bụ the dibia behind the rainmaker. So this rainmaker just resurfaced now in order to be popular because of na Zion 100 days fasting and prayer eluego. So automatically now the man wanted to become popular and famous, so he started making videos. Emechaa that video, send there. Governor Eziokwu will not want to post it. He may not want to post it because of reason best known to him. So they decided to use popular bloggers, because I'm into the game. I'm how many times this they have sent me videos can post. I will tell them I'm not part of this. I don't do it. Ha sị, ee, ị na-atụ ụjọ too much, obere ihe ma ịtụgbu ụjọ nye nye. Say na I'm not part of it. Achọrọ m ihe abụ ndecha today, tomorrow maybe I cannot defend what I wrote. Everything I post, everything I see, I can own the responsibility of my actions. Yes, I will say yes, I said it, so that I defend the good age my yes, I am defending the consequences of my action. Now JPAC ha na gekwa ntị gwa unu ihe eme here. Ọ sị so na this man bụ gịnị? That the same chief priest kpọrọ ha wee jee n'osisi ụmụ okpu ntu that made Governor Eziokwu on that fateful date wee sị na this tree to Jesus Christ, that na this tree has been here even before Jesus Christ came, so that na if this tree is here before Jesus Christ, that you should know the one to fear more, whether this tree or Jesus Christ. So this man nkịta wee kpọọ ha na phone, wee kwuo okwu that day, wee sị, ọ kpọọ ha na phone, kwuru okwu wee sị ha that they should make that he should go to that tree ka o kwuo ihe ọ chọrọ. The video is still on my YouTube. You can go and check it out. Na-aghọta? Okwuchi okwu wee na the man never appeared again. The man never appeared again. O wee sịkwa again na that statement, ọ sị no, this man dey behind the returning of that his sister ọ na-ekwu okwu from America, bụkwa Ogechi Okeke Njaka. Ife ka o si wee kpọọ ya. So he is trying to remind people that na that man is so strong that he can make that he made. Ogechi Okeke Njaka to come back all the way from America. This is him trying to show the world that na the man is powerful. Ọ na-aghọta? He tries so much in order ka ọ dị etinye ya in a term, so ya sị, "Eh, no, this man, he tried to use my sister from America." Enwere sister ya nọ America JPAC wee ga ịgabe America? Let us reason this thing. O wee sịkwa, "Governor Eziokwu, come and explain to us who this man is." So which means na Governor Eziokwu knows the man very well, because he have village ya. Ọ ya nwakpọtara JPAC na this place. So JPAC is, in other words, telling us that na to know this man better, we should ask Governor Eziokwu. To know this man better, to know how powerful they think he is, that we should go and ask Governor Eziokwu. Unu afụgo how well calculated plan ndị anụnwa ji abịa? Unu afụ how well calculated plan? But it's just so foolish and so amaghị ihe and so ịda iberibe that na nwanne gị nwoke ihe batara n'obodo unu, you all went all out ka unu mebie that thing, which na mma na this man agụụ ji ya. This man agụụ ji ya. Ihe a bụ that breaking news ahụ post 2 days ago, si unu that there are some group of people nọ na Ngọkpala na-achọ ịbịa cause confusion na ihe a na-eme, that there's an intelligent report now that na ha nọ Ngọkpala. They are trying so much ka ha cause confusion. Number one, they are trying to cause riot, protest, stampede, and in other words, and even they can go as far as harming the man of God, because they are the people that started circulating fake rumor na agbala Ebuka Obi egbe. They are the same group of people. If ihe niile, they are that the same group of clique ahụ ọ ha chere ha. So ọ bụrụzie dibịa ji nka nke ite ezuzugharị n'ime ọhịa si that na mmiri na-ezo, mmiri na-ezo na mmiri na-ezo na Ngọkpala, Imo Steeti, na-ezo n'Enugu, na nke zo na Anambra, na nke zo na Lagos, nke Lagos na marụ na ọbụzi nke Lagos bụ everyday ozo na Benin, because enwere m somebody na Benin, ozo n'Enugu mmiri. So mmiri yi na-achọ ịgba m n'ọgụ a hakpọ mmiri niile ahụ. Let's take for example, Kenny nwere such power to do that rubbish ahụ ị na-eme that place. So ọ bụrụzi dị destroy ihe nwanne gị nwoke na-eme. See, let me tell you people for something. Enwe ihe bụ na mmadụ megide ya, Chukwu na na-enye mmadụ grace, Chukwu na na-enye mmadụ grace. Enwere ndị na-anwụ ka obodo wee dị mma. That is the truth. Enwere ndị na-anwụ ka obodo wee dị mma. Go and read your Bible. It is all over the place. Bible say, "And the year that King Uzziah died, I, Isaiah, saw the Lord." Mgbe ahụ, that the year that man nwụrụ, he said that I saw the Lord. So it shows that na the dying of Uzziah is an eye or to the shifting him to the next level. Na nghọta ihe dị ya, enwere ndị na-anwụ ka obodo dị mma. And if this man try to stand, see, gịnị, let me teach one mystery na tupu round up. Pay attention. If possible, na nwa ihe mụtara na video anụ, mụta this one nchọrọ ikwu na ịchọrọ ka Chukwu gbuo gị, ịchọrọ ịma na God is indeed a consuming fire and no na-egbu mmadụ. Go and read through your Bible. God is God give is a giver of life and a killer. Go and check your Bible. Mana ịchọ ka Chukwu gbuo gị ọsịsọ, bụlụ, let me give you example, bụlụ an obstacle between the agenda of God. That's all. Ihe bụ na, for example, Chukwunna chọọ inye mmadụ mic a. For example, ghọta this mystery now. Chukwunna chọọ ka somebody hold this mic, because onye ahụ nweta mic a, o yi a wee gụọ egwu ya, enye m otito. Ị bụrụ somebody block, asị na onye ahụ ama nweta this mic, Chukwunna ya ewepụ gị n'ụzọ ka ọ fụ na mic a lụrụ onye ahụ aka. It's a great mystery na ịchọ ka Chukwu gbuo gị ọsịsọ n'ụwa, go and stand in between the advancement of the kingdom of God. Ọ sị, "Thy will be done on earth. Thy kingdom come, thy will." So in everything in them, anything you want to do to stand against the kingdom of God coming on earth or God's agenda for his people, ịbịa ịgafete n'iru, Chukwu nna ya ewezuga gị. Go and ask Pharaoh. Bible say, "And God hardened the heart of Pharaoh." Ya na-egwa gị na it's for you to go and learn. Hapụchakwa ihe a na-asị gị na spiritism, si spiritism asoro. They don't know jack. Sọsọ ihe ma bụ ihe ha ji emejọ mmadụ, mana they don't know jack. Onweghị ha ma this dibịa kịta onwero onwero ihe akịta ha na-achọ ka ha bupụta the man na akwụkwọ na ka ọ dịkwa ka onwe ihe ọzọ anyị ejine. This man don't have shishi. This man efe kịta onye ama ngwonwude mmadụ akpị ọgbụgba as a native doctor ọ bụ that he claim he is. Onye a ọma ngwonwu mmadụ akpị ọgbụgba. Any dibịa kpọrọ mmadụ gaba n'osisi toro eto ka ọ jeje tụwa mmadụ n'ihe, ọ ka ọ sị mmadụ na osisi anụnwa is like a deity, ka ije ejeje report wa, ịma na onye ahụ ama ihe ọ na-eme. They are ihe na practice, they are practicing an advanced witchcraft using nature in order to conquer witchcraft. That is what they are doing. So they tap into the gịnị, into the creations or into God's creativity on earth in order to open a portal for themselves. Yeah, this is a simple arithmetics. This is a simple arithmetic. We have just simple something. O nwere ihe dị afọ dị n'ime ya. So they should go and ask Pharaoh. Emelia. "Pharaoh, let my people go." Ọjụ. Pharaoh nwụ. Ụmụazị Israel gabakwa ebe ha na-aga. So let them go and warn this man. Whether na ọ na-akachi cruise ka ọ na-achọ ịtara anyị power. Ngor Okpala crusade will come and go. He may not be alive to witness it. Akwefu ekwensu anọ here. He, this Ngor Okpala program will come and go. He may not be alive to witness it. Go and warn him. Ka ọ dịkwanụ.